Nna ọhaneze ndị Igbo nweghịkwa ihe mmadụ ya ha afụ n'ụwa nka mmadụ pụta na anụnụ ebe na ndo na-alijuru afọ anụ ebe na ndo na-ararụ from hotel to hotel na-enyeze mmadụ 72 hours. Ihe me nji wee gba nkịtị ya chọrọ m ige ntị kemgbe m fụrụ video. Achọrọ m ka the video nọ kene to 48 hours ịmago ka the video nọ tụtụ aka heading to 72 hours ka mma kene ihe ahụ ọ si ihe emena anụ ebe na ndo na-ararụ from hotel to hotel. Anụ ebe na ndo maka na onwe ebe mmadụ pụta ihe ha na-ekwu okwu safe eno na ihe la-adị eme gị ị kwesịrị na back to your village na ndo jee kpezie wite ọga gị bugodo aya na ndo first jee kpezie wite ọga gị ba ya na ndo because na asịsị ekwubi ihe anụ na afụgo na data aghụghọ ahụ na-ekwu na unu nwa bụ ndị omenala dị very aghụghọ dị very trickish. Unu bụtụ na-ezipụta mmadụ na-eri onye aha na-eme ihe na-ekwu okwu dị anya na-ada okwu na-ama nkwukwu okwu si na rapụ onye a na onye achọrọ gị okwu tinye anya n'ihe na-agbasara gị wepụ ọnụ n'ihe na-agbasara gị onye ọbụla na ọlụ onwe nwatakịrị a na-ekwu okwu anụ ebe na ndo na-agụụ na-achọ igbu bịa Zion bịachaa Zion na the shock of his life o nweta bụ na achọrọ ọrịa nwa aja ọ na-anụ na ibute ọgwụ ma ọ bịa netin bịa na Zion out of obi umeala na ndị ụka nwe achọọlụ gị jai udostins ihe hope wee gbagote Lagos the same Ebuka Obi evangelist Ebuka Obi ọ sị na ọ bụ onye amụma sirapụ ndị Igbo ebuzi na nwanne fa ndị Igbo bụkwa the same person ọ bịakwa bịa na-akọjọ onye kwulu ọnụ abụọ ebe Ebuka Obi nọ kwuo ọnụ ịtọ kwujasịsịa ikwukọta mma ikwuba ọjọọ ikwukọta mma n'iru aya ya na ndụ ikwube njọ na azụ aya na ndụ ejide gị n'ikwulu nke a ịga ọsọ na ọ bụrụ gụwakwu n'ikwuli out of pressure na ihe ọbụla mekwa gosi jiri aya na ndụ akpụrụ ogoji ebe dị otu a ịkọ ị na-akụgheri ụmụgo nwoke ọbụla okwu ya nara akwụ ofu ebe na man should not be trusted and will not be never be trusted. Anụ ebe na ndụ nobody trusted you, nobody is giving you this audience that you truly deserve. Nwere onye na-enye gị ya. Because I will use this thing as an example to everybody. Anụ ebe na ndụ now ọ na ha ekwu nke ya na nwere onye na ha adụ ya ọdụ now. Because abịa ka echeki bịa na in this social media bụ blue app unu nwa bụ ndị omenala bụ ụzọ mebe mmadụ arrest na social media nụwa unu nwa bụ ụzọ mebe arrest emechi unu ebulu ụzọ bekalịa n'akwa unu ji eje mee Mathias na ndị ji eje mee dibia arrest because na afụgo m na datu na group ahụ unu na-eme omenala ship ndị oke ite ship ndị agadi na-agwọ ofe datu na sekụl ahụ ọ bụ na ihe a na-eme metụtara onye otu unu this group will not talk. Ọ bụrụ ihe a na-eme metụtara onye unu feel na unu like na ama nkwu okwu just like mmiri enwe ilo bịa kwuba okwu mgbe nke Mathias n'ihi na afụ vision na nya ibiada post be akụ Zion ejikwa wee na-afụ nke a you will enter into problem gịnị na-akọ mana mgbe Mathias na-akpọ iyi nwere onye ya sị na webinata ọnụ n'ihe anụ nwere na-ekwu mana mgbe aka metụziri na-abawa the same alụsị ego na nke Asaba jekwa jemeje park arrest mgbe ahụ onwebekwa na onye ụka riyat ịnụ unu jeme ya arrest nobody even announced he didn't even acknowledge the fact no ha nwamele arrest till today he never made mention of it na his post. So which means na ọ bụ na o nwere onye mmadụ na ọ bụ na o nwere onye nụ na ọ bụ na J Park ya nwejọrọ mmadụ ọ na-aka esi chefue maka ya the same thing mee mgbe aje na Lagos J Park apụtago nọrọ na bia after the whole thing ka na-agbagha na social media na sponsor ndị na sponsor ka ha jeje mewe ihe niile a na-eme. I was just there laughing at you people. Sọsọ mmadụ ịtọ nọ na that station mụnwa gọvanọ eziokwu na one other guy mmadụ ịtọ bụ ihe nọ na that station the last arrest eme J Park mmadụ ịtọ bụ ihe nọ there still ihe na-aga sharp mmadụ ịtọ kịta anụnwa now this just isi small boy na anụ n'ebe na ndụ anaghị eme nke ya unu ama nkwukwu okwu now onwekwa onye apụtasị ya nụlụ ofu ebe just like nke Ijele unu anaghị azụzụ yale na onye ọbụla na-eme yili mgbe ya aka ya akpali akịta unu asịba ndị ụka why not allow Jesus to fight you are fighting the battle of God the stupid ndị ụka kwupụta na-asị unu na God ọbụla na-anọlọ ọgụ is not worthy to be God, allow God to fight for himself, allow God unu hapụ ha robi na akwụ na hapụ ha Amadioha ka onye je mkpụrụ J Park na Lagos. Mathias ọka ihe ichele ka da dibia feke n'ihe alụsị 25 demon ahụ ọnya je kpọọ arobi na agụ ka o mee dibia arrest due to no dibia to dibia omenala to omenala unu gba nkịtị
oje mee mmadụ arrest, mee dibia arrest, dibia mee J-Park arrest. Still another J-Park enter into problem again. The same ndị dibia ahụ bịa na sponsor kwa. Mmadụ pụta mepe ọnụ kpalicha a man of God na social media, dibia pụta meelia giveaway, dibia pụta sponsor ya meelia giveaway. Nkịta anọ n'ebe na ndụ anaghị ekwu nke na onye ọbụla gba nkịtị, maka na ọ bụrụ sekụlụ na ahụ mgbe emetụtara ofu onye aka na again na asụwa ndị ụka abịakwa nye ya kịta kamatais na ha akpagharị na-akpọ all the whole Christian leaders ndị oshi. Ọ kpọlịa pastor, ọ na-aza akpọ individual, ọ na-akpọ a whole Christian body niile nọ Nigeria ndị oshi. Maka ya bụ na abịa for example na asị na the whole dibia niile nọ n'ala Igbo anyị, the whole ndị omenala niile nọ n'ala Igbo anyị bụ ndị oshi. Mmadụ elidi ya as a campaign, nwee followers, weli ya na everyday ọpụta n'ụtụtụ abalị mmadụ akpọrọ dibia n'ọnụ, kpọrọ omenala n'ọnụ. By now unu ka anyị emigo maka ndị Hausa, asị ka ekwu ya, by now unu ka anyị emigo maka ndị Hausa. Mana o nwere onye chọọ ikwu okwu na ya nọ mgbe ọ setịkwanụ emile enwere pụta post be onye dị otu apụta ekwube ndị ọzọ pụta na-ekwu na ya ka a na-eme ya kịta na onye ọbụla na-agba nkịtị. Ọ na ha eme, ọ na ha sponsor cha na okwu mmadụ kwuru n'ọnụ. People have not even call him to order. Gbakwa ya sị na ọ bụrụ na ka esi eme omenala anụnwa, ọ bụrụ na ka esi eme. I put it to you people knows the truth, knows because na ihe a na-fight bụ the church Christian. Onye ọbụla gba nkịtị chọrọzie ma na onye Igbo ibe gị ka ọ bụ onye bụrụ onye Igbo ibe gị, as long as na that person anaghị abịa egbulu osisi apịla apịa ọkụkọ na ewu enye unu mbaji ka unu jee, because abụmọnụ unu anaghị akarị ewu na ọkụkọ, ewu ọkụkọ na mbaji na kaikai unu ya aṅụ, ọ naghị agafe ya. Eji m nọ ebe na 9 ndo anụ na ha ngwelegwu unu okwu, because this small boy na ha eme, ọ na ha ewe ka onye nwere ya ama, maka mgbe ya ha eseti, mgbe ọ zọgidere ụkwụ azọgide ụkwụ ka onye na ha afụ ụzọ, ka onye anya kpọrọ nwa wee zọkie ofu onye ụkwụ n'ụkwụ na ebebịa sịbịa onye ahụ sọrị. Ihe amụma zọọ mmadụ okwu, ime amụma zọọ mmadụ okwu, ọbara na-agba onye ahụ n'ụkwụ, ịbịa na-asị ya sọrị. Nna mma zọkwala gị ya, ọbara ahụ gbabakwuo gị nwa onwe nke ga-asị bụ nwaanyị sọrị, onye ọbụla na. Mana let's learn to respect ourselves, let's learn to respect each other. Ọ bụrụ by force na mmadụ niile ya efe alụsị apịla apị, ọ bụrụ by force na mmadụ niile apụta every morning na-egbuli ọkụkọ. Unu niile na-ekwu dị all these things na ihe ahụ na-eje na mmiri asa eze nwaanyị nke eze nwaanyị nke ọzọ, ọwa omenala Igbo. Unu je butecha alụsị ebe dị iche iche n'obodo ọzọ, na-ebunata ya n'Igbo, ihe na-ebe na ebe unu ala bụ ụmụazị anyị n'ime occultic gathering na-asị na omenala. The only omenala mma that I will never deviate from is to keep my hands straight. Imegbu na nwa mmadụ emegbu na nwa mmụọ. Mgbọsị ihe abịa traditional wed, imelu onwe gị traditional wed according to the custom and tradition of ka ndebe si eme ndị ihe nke ha. Kwụba aka gị ọtọ, igbu na nwanne gị, ịdịna na nwunye mmadụ, ịna na mmadụ ihe n'ike, ime na mmadụ ihe na-ekalịlị ya. That is the only omenala mma jikọrọ Igbo niile. Mana nke unu pụta onye ọbụla egbu alụsị nke a, gbuo nke a, jee mmiri nke a, saa ụchụ nke a, odostins bụ asị. Mana ke nwantị ka m gwekwa unu distin nkwukwa ya ka ọ baa unu ntị. Unu bụ ụzọ bido arrest and unu nwa ya end ya. Christians will keep arresting you people, ọ bụrụ na ọnụ unu adọrọ ofu ebe. Like I said, Matthias bụ ụzọ mee dibia arrest. You people did not make campaign against him. I thank God so can for akwa ọkụkọ. Dibia mee J-Park arrest. Still unu nwa bụ the unu agba na 2-0 mgbe ahụ. Mana for the fact na sọsọ 2 arrest ka ụka mego, 2 arrest ọ bụrụ 2-2, siri unu na-agbaghalị ka ya sị na otogo aka emegbuwere unu. Mana unu nwa bụ ụzọ bido ya, mana unu nwa bụ ụzọ bido nya bụ ihe. Adịnọbido ihe mezie ndị ọzọ pụtazie efu mmadụ agba kamera, ọ na-akụzi ihe Igbo ọ na-amụtara ọfụma, ọ nara afịa arụ na mmiri enwere emewe post chọbụ na ya sị na ọfụlụ vision. Wala ifurokwa vision na epụta ị na-ededicate moto every time, ị na-ededicate moto, ị na-ededicate moto. Ndị nna nna anyị ha na-ededicate moto mgbe nke ha na-ededicate ọbaji, ha na-ededicate yana, ha na-ededicate slave. What are you people trying to prove? To show that your arụsị buta na alụkọ ọlụ karịa nke onye ọzọ. Ịpụta ndị ya moto number 1, moto number 20, moto number 20 something, moto number 30. Just to prove a point, just to make sure na ji na ọkụkọ ahụ na-abata. Kwelu na onwe unu ugwu, onye ofe eziokwu ya kwue.
onye fu nke bụ eziokwu nya kwue. Mana take this word with you wherever you are na. Take it for example na mpụta na bido wage campaign, bido kpọba the whole ndị niile na-eme dibịa na ana Igbo anyị, ndị niile na-eme omenala na ana Igbo anyị bụ ndị oshi, bido blaze as a campaign. How will you people feel? The same thing Matthias na ha emeketa. Onye ọbụla na-eje ụka bụ onye oshi, onye ọbụla na ha ekweta n'ihe ọ na-ekwu bụ onye oshi. All the whole Christian leaders, the whole Christian body, ọ na-akpali ha na Nigeria. Ọ na-akpali ha na Nigeria. That is the same person na benefit out of ihe niile ndị ọcha wetara. If people are also benefiting from it, why not do away with all those things? Na ada ezi eme. Let us people go back to that ancient thing eji malụ unu ga school. Some of you na use good phones, some of you na agba ezigbo moto. Ihe dị mma na adịcha unu mma. Take this word with you. If I have to raise that campaign against Omenala and Ọdịnala Igbo, against Dibia, against anybody that practice anything called libation, will you people be happy? Will you people be man? Onye ọbụla ikuku aka na na-achọ ka ha mara ihe ya eme. Ka ha mara ihe na-eme, unu ha mmiri na mbọ ya ha ezo. Mbọ ya ha ezo. Anọ n'ebe na ndụ. Anọ n'ebe na ndụ. Ka ọ dịnụ. Unu ama njekwaje yo ya kita si ya na je reconcile with ogia. Because some of you are go na in that your miss na no uda de ron ya. Unu ama njekwa sa ya go reconcile with your Ganando. Nwanne na anọkwa ọgụ, the same Nando brothers na anọkwa. People can not even settle it. Or na eti on between ihe gbasara ụka na Omenala na unu bịa reconcile ndị alụlụ a na-ekwu nsogbu ọnụ.